ancestor ndị ọcha asụ why Okeke na Okafọ ejide abụ n'ezigbo iwe mana Francis na Leo bụ ezigbo iwe. Onye na-ekwu na omenala ma na ọdịnala adịrọ mma bụ onye evio asịrọ gị eje n'ụka. I believe in the Almighty God nji ejela ụka. Believe kwa na ọdịnala. You cannot claim that you are this or you are that without observing or acknowledging where you originally from. Kedu ife inwekwu maka omenala kịta a na-emetezikwu ya ka enwe ebe anyị na-emesie? Ọ business ka onye ọbụla na-emezi. O nwere onye na-eme omenala. Ka ndị gboo si eme ihe enwe business nwee ebe ị na-alụ iji enye ezinụlọ gị nri. Ọ da-abụ na ibe ịgwọta n'ọgwụ ma ibe ịkwadote n'ive bụ ibe ihe eri ma ọ ya ka ihe obi. Ịma na business ka imeghego. Ịgwapịa from omenala Igbo tinye aba gị ma na business ka ị na-eme. Dibia limited. Na nke ikpeazụ a ụfọdụ sị na gọọmenti Anambra dị ka ọ na-agba anya bụ omenala mgba. Kedu ibe nkwu maka ya? Ibe gọọmenti na-achọ bụ ndị na-eme ha ji ibe. Ya na-emero business gwara omenala na-akọva up. Wa gọọmenti tax. Ịpụta ụtọ onwe ibe oyibo gwa akwụkwọ oyibo gwa gị weta ihe weta. Onwe nke basị gị bịa wele. Gọvanọ kwuru onye ji ọgwụ omenala eme biznes bee mezina isizikwe n'ihe eme gị bịa wele akwụkwọ ka enye gị akwụkwọ. Ụfọdụ ji eweta ụfọdụ ejere weta. Onwe nke ihe na-enye gọọmenti eji edozi obodo. The government doesn't have issue with omenala or ordinance. The government has issue with people exploring omenala for their own personal benefit. Alụ ka ọ bụ. Tigiri gị akụ ịbụ onye nyive egwu na-amasịrị nne. So kedu ife iji alaiki egwu omenala? Onwe ụdị okwu ihe aga enu ebe a bụ nwata nwee ndidi ọnwa awele na-egwu ike mmazili nwata nwee ndidi na-asị ma nwa awele ọkwa na onye abụ ife ọma ibe nna amụta n'egwu abụọ karị nke nna amụta dị na skuul. Okwu ndị isi enwe ma okwu ndụmọdụ na-ekwu bụ from egwu ngelege from Ozemen Osadebe. I love high life because of ike mmazili bụ onye bụ number 1. Azọ onye amụnye n'ụka Igbo kedu ife kpata anụ ebe ọbụla akpọ forefathers na forefathers anyị mere alụ ma ka eje wepụ ihe nna metasị. Kedu ife ihu dịka onye ụka ya na onye omenala Igbo? Ụka na-aka bụ akịka abụọ bụ ụka akụrụmaka. Ọ ndị Pentikọstal na-avụkala ọvụ asị na onye nwaasị. Katọlik bụ ọ bụrụ na onwe nke ise na onye nwaasị abụ na fada bịa be gị okpesi ekpere obevelu unu mmiri nsọ ọ na-aba na parishi unu a na-ejele onwe unu. Ma ọ bụ ọdị na fọfada na ọ maka na imele ajọ ibe bụ na fọfada niile emele ajọ ibe. But people are putting it like ndị nna nna anyị ba niile emele ajọ ibe. Ọ ndị mere alụ ma ndị etuvuru na ajọ ọbịa. So onye mere alụ bụ ọ bụrụ na ndị gboo na ndị ezinụlọ unu mere alụ ije ime kwadobe n'ive dịịrị gị mmadụ a na-ejiri aka eme onwe ya dị ọkpara onye bụ onwe ya na pozishọn abụ ma na situation ọmanụ ka o si wee dịrị ya. Ide na Facebook gị sị na religious war is the opium of the wicked souls. Kedu ife mean by that ka o si? Ọ dị nwa nsikwu na mụ bụ onye ụka sikwe na m na-eme ọmena mmadụ agba na m mgba mbata n'ụlọ ụka baa nzu n'anya mee n'afa nna mesịa n'afa nna